nwa nwe ya ọkwa na eziokwu igbo anyị ji eme ọnụ ọkwa na eziokwu obodo ekwelugo anya nwachabago anya pụtago ife mebego ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu oke na-akụ ọkụ nwa na-ebe ebe oge ọma ọsịsọ ya na nwa ọma ọsịsọ. Now we there, now we there, now we there, yeah. Now we there, now we there, now we there, yeah. It's a couple of bully, now we there, yeah. Messi was in the weekend, now we there, yeah. If you go to pump for I need you, I but up, but they no love for man. You no got no choice. If you go to package, I need you, I but up, but they belly. Security confirm, the man who do not you know, the man I mess but up, but I need to find it, the man I'm dead, and I'm I hope you were on the radio. I'm not those who are right. I'm not until all right. I don't one day. What you don't one day? One I yes, one baby. Over more season. You wanna more season. Full option, no double silencer. If I don't double no double condenser. If I need to go double, you can never be one song. I can't even in Chawa, who they went this song. The whole of them, no shirike. Dama. And I'm a sipanundo.
Okay now. Let me hear you say it.
Okay.
ụzọ Mungu dị ọma olileanya gị dị nsọ anya hụrụ ahụ na ihe onye karịa gị n'ọnọdụ gị aga m akụzi ala n'ebe gị ịbụ chi Yakari nke na-eme n'ụbọchị tata o nwere ebe ọ na-esi wee mefie onye ọbụla nọ n'ebe a n'abalị a biko onye ọ na-agbaghara anyị nwere ikpere okwu na wee na-ayọ ọnụ biko bifo ị na-ana edrọpụọla anyị meseji onwe ihe ịchọ ka eme adjustment itinyere anyị na meseji anyị ga-emeta ụlọ mma anyị ga-eme ka Igbo batakwa ekike niile anyị ji wee mara Igbo onye ọ na-akwadobe akwadobe maka na onye ọ na-achịpụta akwa ya niile o debere edebe na-achịpụta ya biko onye na-achị megide ahụ omenala Igbo ọjị nọ n'etiti anyị ha ekwukpo ọjị okwu mma were ogwe eji ekwu okwu ka igwe eji ekwu okwu ka e nye shin ka ele ọjị a Charles anyị ele ọjị a so biko n'agbanyeghị na anyị ma na ike Igbo si wee nọrọ na anyị ga-ele ọjị a na steeti anyị ga-elebi ọjị biko anyị kpọọ anyị bịara n'azụ anyị ndị a na-edozichi klọb United Kingdom anyị na-ekele ụnụ bịara nọnyere anyị ndị nna anyị ndị Anambra Steeti Union na-ekelekwa ụnụ ezi enyi anyị ekele ụnụ na ndị Anambra na-ewere ọjị anyị na-akpọ ndị Imo Steeti biko ka onye ewepụta ọjị onye kara aka n'Imo Steeti President Anambra State Union na-ewe ọjị President Anambra State Union ọzọ nwaka ibe na Enugu na ndewo Igbo ndị anyị jem ọnụ dịka ka nwanne m nwoke ji kwuo obi dị anyị mma ịhụ ndị meka anyị n'Igbo ọnọdụ nke dị taa mụnwa mgbe m na-ekwu okwu Chief Charles Anyanwụ many people bụ onye ngwụ ha ime na-eme ihe dị mma dị m Igbo ya ekulie mụ na ụmụnne m ndị m na ha nọ hịa ọrụ n'usoro bịa nọnyere anyị today mee ka omenala Igbo gaa n'ihu ụlọ emepe n'anya ya wụrụ ihe chapụta dịka ka o si kwuo onye anyị mejọrọ ọgwụgwọ ọzọ ga-agbaghara anyị oke mpụ nke ọzọ anyị ga-eme aka nke mma họte pas dịka ka anyị si kwuo ịnọkwa na
mkpụrụ bara uru n'ala Igbo ọ bụrụ machiri anyị mee without agụchi mkpụrụ ọjị ozumezu nwanne anyị nwaanyị ya tupechi bịa e nwere ebe o kwesịrị ịga taa ya fụ mbawo anyị agaghị hafụ ebe ndị Igbo nọ ebe ọzọ ya si aga ebe ebe maka anyị enweghị gaba ide ọhụma ma ndị ọrịa na ndị niile n'ọhịa anyị kelere ụlọ ya dị ụlọ mma Chidi nwanne m oke dịka ka eji dị anyị ga-ele ọjị a ere dịka ka ochi wetere Igbo ọbụla n'ọhịa nwere value maka ọjị na mmadụ ụkọ ha biko ọjị a na ama akpọ ndị Anambra n'ọhịa si dawuru ọjị onwe Anambra n'ọhịa dawuru ọjị aha ndị Anambra ụdịrị isi ezugo n'ụmụ ojii ụdịrị ọjị ndị Anambra ọwụ na isi ya na
Let's do this one more time. Okay. That's it. Iwo Maka. I'm going to UK tonight. I got that near time. Oh, like the some people will get solution, but they don't get confusion. Why some people will get confusion, but they don't see confusion. They say no confusion was coming, don't be for pressing right on fire. That's good. Let me hear you say